Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Yes, dịka onye mgbọrọgwụ na mkpa ahịhịa ka m bịara ka kụziere gị maka na dịka isi ekwube, what you don't know remains a mystery to you, and not to all. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na ihe ya nta, WhatsApp number mode on the screen 08057837672. Onwekwa na ajụjụ ọbụla ị nwere maọbụ ihe ọbụla ihe mmụọ, say chat me on that WhatsApp number. Now let's proceed. Ihe ji maka ya ga-ebe tata wụ fertility leave. Ihe a n'olu Igbo, ihe a na-akpụ ya n'olu Igbo bụ Ogirisi. Yes. Amara bụ ihe ndị side ụlọ na-akpụ ya, mana n'ala Igbo side ebe nsi bịa a na-ebu ihe anyị na-akpụ ya bụ Ogirisi. Mma akọwalụ gị spiritual benefits and health benefit of Ogirisi. However, na video nke a na-eme mma akọwalụ gị the health benefit of Ogirisi. Then ị gaje na page nke ọzọ mma akọwalụ the spiritual meaning, that is spiritual benefit. Ogirisi liver, as you are seeing it, nwere oke na nwunye. Dịka isi malụ n'ọtụtụ ihe dị n'elu ụwa, Chineke kere ha oke na nwunye. So Ogirisi nwere oke nwee nwunye. As you all know, Papa nwere oke nwee nwunye. Mana nke a wụ okie male Ogirisi leaf. Enwere female Ogirisi leaf. Yes. Ọ bụrụ na akụwara etu nwere ike mara ama na. However, Ogirisi leaf is Ogirisi leaf. They contain the same thing. Now, ihe chọrọ ịkọwara gị gbasara health benefit of Ogirisi, as the name goes, fertility. Yeah, fertility leaf a bụ Ogirisi na-enye aka maka ndị na-achọ nwa, ma nwoke ma nwanyị. Ọ dị of great help to couples looking for child. Now, for ụmụ nwanyị, anyị na-etinye na anyị na-esi ọgwụ ihe gbasara ka nwaanyị na-atụpụta akwa. As you already know, na ọ bụrụ na nwaanyị nwere ike ị na-eyi akwa dịka anyị si mara nke na-apụtasị ihe by monthly cycle period. Mana ihe dị mkpa bụ akwa ahụ a na-eyipụta ọ dị healthy ka ọ ga-abụ spermato anya ọkachi ya. Yes, fertility bụ ihe a Ogirisi a anyị na-etinye ya na ife ndị ọzọ eji esi ọgwụ to enhance ahụ nwaanyị ka ọ na-eyi akwa ọfụma. Ọ na-enyekwa aka na-correct ihe gbasara hormonal imbalance. A na-etinyekwa ya n'ihe gbasara correct ya inflammation. Ogirisi leaf a anyị na-etikwa ọgwụ infection anyị na-etinye na ya. Ogirisi leaf a ịfụrụ ihe o nwere uburu ibu etu agwa nwoke na-aṅụ ya, ọ na-enyere ya aka ịlụ ọrụ o kwesịrị ịlụ dịka nwoke. Increase the stamina and rest of them. It helps na area gbasara spermatozoa and rest of them. So akpọ ya Ogirisi leaf, fertility leaf, enwere reason ejikwa ya all because of the components, the benefits, ihe o nwere, the properties o nwere na ya. So ihe gbasara fertility leaf abụrụ ihe eji egwu egwu, kama ọ bụrụ na ị mara anya ya ma ọ bụ na ịchọ the health benefit ga-enyere ya aka. Ọgwa na ịchọrọ ụfọdụ ihe ọgwụ anyị jigoro ya wee prepare, let you know. Ọgwa nna nwere ka ịchọ ka anyị gbazie olu, echefuna na WhatsApp nọmba anyị ka ị ga-achatịrị ya maka ihe ọbụla ị chọrọ ịma gbasara fertility leaf. Achọrọ m ka vidio atọ ogologo ka ndị onye m tip anyị nyere gị ihe benefits of fertility leaf. Thank you.